Ụlọọrụ Independent National Electoral Commission INEC na hichapụ bekee kwupụtago na anabatara akwụkwọ ikpe dị 215 n'ọnụọgụgụ site n'aka ndị uwe ojii a Naịjirịa dịka ha nwụchikọrọ ụfọdụ ndị mmadụ ma si chịkọbasịa isi imi n'ala banyere ịda iwu nhọpụta dị iche iche maka nhọpụta zube 2023 emere. Onye isi INEC Ọkammụta Mahmood Yakubu kwuru nke a na nzukọ ya na ndị nnọchiteanya ha na steeti dị iche iche na mmalite nzukọ atụmalụ iji nebanye anya na nhọpụta gara aga were ọnọdụ n'isi ụlọọrụ ha dị n'Abuja. O wee kọwaa na ha na ndị otu Nigerian Bar Association NBA na-alụkọ alụ ọnụ iji wee kpọpụ ndị ahụ dara iwu n'ụlọ ikpe. Anatala ka eze ABS na Abuja bụ Princess Ekwuijide ga-akọlụ gị akụkọ a n'isi. O kwuru na ndị NBA enyela ha aha ndị ọkaiwu mmadụ 427 gbaa gburugburu ndị kwegoro na ha ga-ekpere INEC ikpe na-anaghị ego ma INEC ga-enye obere ego ikpuchi mmefu. O kwupụtara na ha na ndị EFCC na ICPC na-arụkọ ọrụ ịhụ na ekpere ikpe gbasara ire ma ọ bụ ịzụ vootu dịka o siri kwuo. Kemgbe ihe gbasara ya bụ nhọpụta, ọtụtụ ndị ndọrọndọrọ ọchịchị, ndị na-ekiri ekiri ma ndị obodo ekwupụtala echiche ha gbasara ya bụ nhọpụta, nke ọ sịrị na INEC nabatara echiche ndị a ma ọ bụrụ na ebumnobi ha bụ maka inwe ọganihu nhọpụta n'ọdịnihu. Ọkammụta Yakubu kwuru na ụjọ bụbu nrụaka n'anya nyere nhọpụta ahụ akwụsịghị ya ebe nhọpụta ahụ gara n'ihu na-enweghị nsogbu ọbụla n'agbanyeghị ọtụtụ mbuso agha nye ndị INEC na akụrụngwa ha. Onyeisi INEC rịọtara ndị Naịjirịa na nhọpụta were ọnọdụ n'ebe karịrị 1,400 nke gosiri nhọpụta dịka nke nwere mmepụta dị iche iche kemgbe afọ 1999. Site na Abuja, Princess Ekwuijide, akụkọ ụwa ABS.